isi mbido Igbo ọjị abịala ọ ga-adịrị na anyị mma ihe omemebere Igbo Chineke bịa tiwuru ugo tii na akara ndị Igbo ugo bụ ihe chara acha anyị eji amụshu anyị eji efu ihe nse mana mma mme n'ụlọ nwatụ Chineke biko biko abịa goziere anyị ọzọ nna ha bụ ntị oji akpọ ụra asị ya arata mmiri ma ọ na-ekwu eziokwu ogbu ama nke aze ke bochi ezumegbu ihe okpu a na amafu akasị mosobo ogwu mosobo rasụ ọkịcha bụ ọjị ụra sọ ma ụra ndị oyibo ya gwa bịa wụrụ ọjị ngwa akwa wụrụ ọjị aja anụ mụdara bịa dị wụrụ ọjị enyi ji egbu bịa wụrụ ọjị nkwa ma wụrụ ọjị ogbu gburu wụrụ ọjị akwa akụ ma wụrụ ọjị mmi nke ogwu wụrụ ọjị nna nke ogwu were ndị ekwuru ọsọ oburu bịa dị wụrụ ọjị ana-edo Nnewi bịa dị wụrụ ọjị wụrụ asụ Ọnịsha wụrụ ọjị wụrụ asụ ma wụrụ ndị oyibo eju na ọma mbara bịa dị wụrụ onye ọjị ihe eju ije Enugu steeti wụrụ ọjị nke Ebonyi wụrụ ọjị nke Abịa wụrụ ọjị nke Imo wụrụ ọjị Anambra True Bishop wụrụ aka ute iri ka igo ụmụnne anyị ndị nọ na Delta aka unu dị n'ọjị a ndị Bayelsa Rivers Akwa Ibom na Cross River onye ka anyị hara bụrụ Eastern Region ana m atụ Chukwu were amamihe ya na afụ m n'anya tii n'ime ụlọ ụrụ makwana na anyị bụ otu a na-eri ihe agba ọgụ nwanne ọgazi na nwanne ya wee ji jesi anya afụghị ibe ya afụ Ogbuefi onye ga-adịrị mma bụ were ndị ichie na Ọnịcha bụ Dr. Nnamdi Azikiwe ike nke Afrịka ya Naịjirịa a sị Chukwu akịka ọma kpụrụ ya ebe ọ nọ ihe niile o mere mgbe ahụ bụ ka uche ya dị onwe nke o mere ji adị ma Chukwu gbaghara ya njọ ya tụọ ka m si agọ n'isi ndị niile bụ ndị toro afọ Igbo dekwukwe ruo n'ọdụmegwu Nwojukwu ụfọdụ ya na ya nụrụ agha asị na o megburu ha nsị anụ ọka na obi okorobịa ka o bụ mgbe ahụ Chukwu gbaghara ya nke o mere ya dị mma ma gị were nke dị mma duganye ya n'ọnụ ụzọ eluigwe dị na Chukwu gị n'ala ozi n'obodo Naijiria ya kpụrụ ka ute hiri ka igu onye na-achị Naijiria ọmehi na-eyi ụja si na ihe esie n'ike ezi Igbo a na-asị ya werekwa ọnụ ọgba n'aka nri gbanye n'aka ekpe ọ bụrụ na ọgba ya n'aka ekpe ya gbagara ya n'aka nri na ụwa na-achọkwa ikpu dị na Chukwu gị n'ala ozi ọjị ndị isi mbido Igbo ọ ga-adịrị n'ụlọ mma ise ihe unu jegide webataba eze ndị Igbo Lagos steeti ihe ọma ka unu ga-eji n'iga ana ihe narị Chukwu bụ ka ọ bịa mezu ihe niile a na-ekpe na mkpebe ka ọ dị n'obi anyị eja ana na ihe niile a m buru uche ma ndị m kwuru ma ndị m ji ekwu na ọ jeghere ntị ọ jegherekwa na gị n'ohi n'ọfọ ha ise nanụ bụ nanụ ọjị Igbo ọrụ mbọ tọntọ ọjị ga-ekwu okwu ọcha lere ọjị anyị mụ ihe ọjị a kwuru ọ sị gịnị ihe niile a na-ekwu ngata bụ ihe ọma ihe ọma ije mmiri ihe